Hey, so unu emechaghị ya megiri ya Nnamdi Kanu esozi wee gbaa Krismas ya. Chai alele. So Nnamdi Kanu mechazi osozi family ya wee gbaa Krismas anyị nọ n'ime ya. Osozi family ya wee nọkọọlịa na this festive season. Ekpere na-ekpe n'isi unu niile bụ ndị gangli up wee mee na Nnamdi Kanu pụtara n'ime na this Christmas. Ekpere na-ekpe n'isi unu niile ebe unu wee mekọọ the meeting ọnụ wee nọkọọ wee kpabịara at na Nnamdi Kanu ameso anyị wee witness ya December ending. Nnamdi Kanu ameso anyị wee witness ya New Year. Unu niile bụ ndị mee meeting a. Ekpere na-ekpe n'isi unu bụ na unu ga-agbakwa Christmas ahụ mana ahụ ama efu unu. Ihe ọ bụla ga-edi na this December ka agbado unu na akpịlị. Unu ṅụọ mmiri ọ ga-agbado unu. Unu ṅụọ mmanya ọ ga-agbado unu. Unu elie nri ọ ga-agbado unu. Unu eje honeymoon, unu eje vacation. Ihe ọ bụla mere this season ọmatụ unu ụtọ n'ahụ. Ọmaba unu n'ahụ. Unu ga na-anata ọpịpịa until unu wee release Nnamdi Kanu. Ebe unu folu ntutu wee taa na ọmaso family ya wee witness ya this December. Ayịyọ niile mmụ Igbo yọlụ unu sunu biko unu release nu nwoke a ka o soro anyị wee witness ya Christmas ya. Ayịyọ niile ayọlụ unu na kpọchie ntị kpọchie obi folu ntutu ụta na ọmapụta. Unu niile bụ ndị mere meeting a wee kpaa nkata niile a. Ana m asị na Christmas a amabụ unu na-arụ. Unu ga-agbakwa Christmas ahụ mana nri niile ọ bụla unu ga-eli ya bụ nri ga-agbado unu. Unu ṅụọ mmiri ọ ga-agbado unu. Unu ṅụọ mmanya ọ ga-agbado unu. Otu a mgbere ka o si wee dị site n'afa Chineke kele n'igwe kee ụwa.